Igbo mụrụ nze m ọzọ na-atụ inu na-asị na gịnị mere a sị na ọkụkọ gbakọricha ana na otu akwa ka o ji eyi. Ọkụkọ gbakọricha ana otu akwa ka o ji eyi. Site n'ihe odide ndị mmadụ na-ede na comment section, nkịta ka m chọpụtara ịkpakịrị eji wee nwee ọtụtụ alụkwaghịm n'oge ugbu a karịa oge nne na nna anyị, ndị nke ji obi umeala na obi ndidi wee lụọ alụmalụ ha ma chinye ha ma nọnyekwazịrị ha. Kedu ihe kpatara eji wee nwee oke alụkwaghịm n'oge dị ugbu a? Ọ bụ otu ịjụ esa. Ọtụtụ ndị na-ekwu ma ọ nwere onye enyobere ike ya nsị adịghị ya, mana ụfọdụ na-echefuo n'ihe obodo ka ndị na-eri ka ndị na-asọ. Ọ dị obodo na-asọ nsọ dị iche iche, otu a ka ọ dịkwazị na-ejekwazi ịla alụmalụ, ọ dịkwazị ihe agbụrụ na-asọ nwee ihe ndị na-anabata. Akọwara m nke ọma sị na ọ dị ihe ndị Igbo na-asọ asọ a na-ekwu ara adị n'agbụrụ ha. Oke ma na-ajụ ese ma ara adị n'agbụrụ ha, akwụkwọ adị n'agbụrụ ha, isi adị n'agbụrụ ha, kedu ka nne ha na nna ha si eme, ohi ọ dị n'agbụrụ ha. Ndị be anyị na-ekwu okwu dịka Igbo na-asị na ohi ji arụ mmadụ, o ji eme ama mmadụ echie ashawa akwụna ịmana ihe ndị abarụ na n'Igbo ịma na a na-asọ ya asọ. Ka nsịkwa ihe nwere eji nwee oke ọnwụ na oke ihuju anya n'oge ugbu a, eji nwee oke ọnwụ mgbabi maka na ndị nne na nna tụgharịzi ebiwe ndụ na-enweghị ihe ọbụla ha kwesịrị imebe nzọ mebe ihe ọjọọ kpatara ndị Igbo ji atụrụ na-asị na gịnị mere na atakata nkịta ọya tagburu a na-ataba ọkụkọ kpara ajọ ọrịa. Mgbe nne na nna bidoro iri ashịsha ọnụ, mgbe a bulitere erighị gịnị ajụ ha ajụ wee were eributere aya ha ya nwụ. Onye ọbụla na-eri ebe ọbụla ofuru otinye akwa rie. Achọrọ m ịgwa gị na ori n'ike na ala n'ike. Ọ bụ iburu nwoke medoro nwaanyị, nụrụ nwoke na-eri ori nke mmadụ, ori nke ya, ori nke abụọ ya, ka achọrọ m ịgwa gị kwadobe ajadu gị na ị ga-agba ajadu gị na gboo. Ihe niile abụ ihe ndị Gboo na-eze eze iji wee mee ka ara ghara ịbata n'agbụrụ ha, maka na ndị Igbo bụ ndị na-enye nkwado ime ka onye ọbụla gbaa mbọ bụrụ onye dị ike ọrụ. Site n'ihe odide ndị mmadụ dekwara na nke abụọ anya ma nọ n'udo, achọpụtara na ndị gbara amaghị na ngana bụ nsọ na ndị Igbo na-asọ onye dị ngana asọ, maka na onye ngana ga-ezu oshi, onye ngana ga-eme ihe ọbụla ọtọ, onye ngana enweghị ihere na ndụ a. Ọtụtụ ụmụ nwaanyị ndị si n'ezinụlọ dị mmapụta ma ha nụrụ nwoke enweghị na-akọ ngana mere m ntụtụ ụmụ nwaanyị ji ebi ndụ ekwesịghị ibita. Gekwe m ntị o, ọ bụrụ na di gị na-agbagbu mgbe ene ha anya na nwoke a bụbu odogwu mecha ihe wee gbanahụ ya, achọrọ m ịgwa gị na di gị abụ ọkwa ngana. A na-ama anọkata agwa ama nwoke, agwa na ama nwoke na-ama nwaanyị. E nwere ụmụ nwaanyị agwa ha na-ama na-achọ m nwa ọbịa dị ibe ya na-amụ ọnọdụ agwa nke gị ka ị nọ. Nwee nwoke na-ebe ọnụ nwaanyị ọ dị ka ụzọ akpọchiri agabakwa emechakwa ụzọ eme. Enwe ndị bụ gịnị n'ụwa nka ha, ụwa mgbede ha. Achọrọ m ịgwa gị na ndị Igbo bụ ndị azụrụ azụ nke ọma, ndị kwenyere na ihe niile nwere oge na ụka ruo oge ya ọ wee daa, ụkwa ruo oge ya ọ daa. Achọrọ m ịgwa gị na ị ga-akpachara anya mgbe ị kwadoro ịrụ alụmalụ. Ọ bụghị ebe niile ka ị ga, ọ bụrụ na agbụrụ niile ka a na-anụ anụ, jee jụọ ese. Ndị Igbo na-asụ arụrụ ezinụlọ alụkwaghị gbasara di na nwunye mere mgbasa broken home, ada eje ebe ahụ anụ nwaanyị. Ị na-agwa m gịnị? 90% of broken home na-ene ka ụmụ ha dị. Yes, maka asị na ebe onye bi ka ọ na-awachi ya ka o ji dị mkpa na gị bụ nwoke gị nwaanyị ga-agba mbọ ka gị na nwunye gị gbaa mbọ n'odosi ike na alụmalụ ụnụ. Onye mara ihe dị mma ya na-eme ka alụmalụ dị nwe ike na-aga n'ihu. Ọ bụ ya kpatara ndị Igbo ji asọ ihe ọjọọ asọ. Nwoke na-agba mbọ, nwaanyị a na-agba mbọ, etike isi ọnụ, tike echiche ọnụ, gbaa mbọ iji wee zụlite ụmụazị na ntọala na atụmegwu Chineke. Zere arụ, zere nsọ, ka ụmụazị nwee ike kwuru ekeresu, ka ha ghara inwe ihe ga-abụ ogbochi ruo mgbe ụmụazị ruo oge ihe ibe ha na-eme. Ị na-ajụkwa ajụ wee were eri ka ebu nne na nne na-eri ashịsha ọnụ. Nwa gị 22 years buru moto bata, ị ga-ajụ ya kere ebe o sipụta ka ị maa na ego mara ịma ọnya gba ọkụta orie. Na-ene ihe niile buru chi ha ụzọ gbagbuo onwe ha n'ọsọ mgbe gboo. Ndị nke wure kere ebe ha nọ. Ọtụtụ ndị ka bịa ka a nakwazi aba abata, a na-ekwu okwu, ụfọdụ a na-asị ọbụrụ will of God, ọbụrụ will of God. Come on, were ọsọ si na peji agbafere ọsịsọ. Ịbụ onye arụ, ị na-afọtọ afọtọ. Ebe ọbụla ịfụrụ gị jee nụrụ nwaanyị, ebe ọbụla ịfụrụ gị jee nụọ di. Maka na ndị be anyị buru ego bute ụzọ, enwezighị onye na-ajụ ajụ ma nri nke osikwara ya n'ọkụ ma enyekwara ya were rie. Ọ na-eme n'ụlọ ụka ebe agbabara, ebe nsọpụrụ Chukwu, ebe a na-efe Chukwu. Anaghịzị ajụ ka o si ajụ ya ma onye jide ego echie ya eze. Ọ na-emekwuzi n'obodo dị iche iche, a na-eme onye jide ego echie ya igwe, chie ya eze. Ndị Igbo chefuo na ha bụ mba ji nsọ eme ihe. Ọ bụgodu na iburu onye Igbo ebe a mara na-enwere ihe a na ihe okike nke a kpọrọ nechọ. Chineke nọ iche nechọ dị. Onye ọbụla meghere nechọ ihe okike, ị ga-ata afụfụ ya. Isi na 1 ugo 5, ọ ga-adochi ya taga azụ ma chi ya azụ ya rụọ ihe kwesịrị obufe gbago. Nke abụọ, onye nyụrụ ahụrụ ugboro na-abụ ma ọma wee nyụọ otu. Ụdọ ọtụtụ ihe ị ga-eme efu n'ezinụlọ, ịchọpụta na ọ bụ otu aka ụmụaka aka dị. Ele ha anya nwatakịrị nwere ike ịtọ n'ezinụlọ
arụ na-eme mana nwata ahụ ga-adịkwazi iche mana ana m achọ ịgwa gị na ihe ọdụm dụdụdụdụ aga kpamgbe ntegbu iri nwata ahụ ga-enwerịrị ihe ntụpụ ọ ga-eje meka imebi ọ bụ ihe ọ mụtara n'ebe nne na nna na ọ na-adịbụ site na amara Chineke onye ya na chi ya dị na mma. Ọzọ ihe eji adị mkpa ka gị bụ nwoke onye nne na nna dị ebe a kwa aka ma fee ise a n'anya na-ebibi ndụ gị maka na ọ sị na ọkụkọ chụ ụmụ a na-akpa aja ọrị ọkụkọ chụ ụmụ a na-akpa ya efu elu maka na ama na o nwere ụmụ echi. Ị ga-eji nwanyị na-eso ụwa, ị ga-eji nwanyị na-eme ihe ibe gị na-eme, ị ga-eji nwanyị were ụwa na-ama na ihe dị ọkụ ka ga-emecha wee jụọ oyi. Ọzọ ọdụ ọtụtụ ihe ndị gboo na-ebe ndị anya dịka ọgbụrụ si eme ije na-ebe ndị Edo Benin City ịnụ onye Benin mgbe nji mara ya bụ mgbe my uncle nụrụ nwaanyị anyị jere ego mewe ego mechie ego ericha na ruo mgbe anyị na akpọ ndị be anyị ha bata mmiri agwa ha na ụbọchị ọbụla achọ nwa bụ sibuchi ya tara ha nwa azụ anyị gbaka mana ọ hụrụ my uncle iji aka ya jee jụọ ese mara n'ọha uche n'ọha ajụ maka na ha fụrụ onwe ha n'ọrụ oyibo ebe ha nọ. Ndị be anyị si a na-esiri ọ na-eme ha sị na ọ bụ omenala anyị ji eju ọha ajụjụ anyị n'ọmịchi na ka ha si jụọ anyị n'ọkwa anyị ma ha na-ajụ anyị nya ikwenye na anyị anaghị ọha ajụjụ n'ọha uche tutu anyị abịaba na nwa ha atọkwabe mmadụ n'ozu. Ihe niile abụ ihe ị kwesịrị ime ma gị bụ onye nọ mba ofesi ọ na-aka njọ ndị nke anọ mba ofesi ịpụta ịkpa na-akpa ịlụ na ana ha ịchọdebere ya amụrụ gị nwa. Achọrọ m ịgwa gị nwa esi n'elu ada ọ bụ ọbara gị na ọbara nwunye gị ka m ji akpụ nwa ahụ na-eyihe nna oyihe nna nwatakịrị nwekwesịrị ike iyi ha na-akpọ recessive gene echefu ka m chetara gị nwata nwee ike oge eyigo jee yie mma nnukwu nwunye gị onye ma na ihe dị otu ahụ dị kpachara anya. Alụmalụ bụ ihe dị n'ọbara. Alụmalụ bụ nwoke maọbụ nwaanyị je n'ezinụlọ ọ na-ama eje kote ọbara ọ na-ama wee kote ya na ya wee bịa dịka wee hube agbụrụ eji esikwu ihe niile dị n'ụwa n'osu na ọbara eje. Ọzọ gee m ntị ya ka eji asị mmadụ imeta onye dị ime bife ime enyi bife ikpe nwoke ekpere m na jee na ọha ajụ na ọha uche ana m agwa ya ụmụ m bife ikwete nwoke enyi na ọha ajụjụ na ọha uche ana m ekwu ya ụmụ m ma ndị nọ na WhatsApp group. Yes. Ọzọ enwere ọtụtụ omenala ọdịnala ụfọdụ obodo ụfọdụ nụrụ ụdị ha amakwaghị na ihe dị otu a na kọma ele anya na mgbe di ha nwụzịrị a wee gwazie ha na ihe dị otu a tighaba anya na-ene mana echere na ọ bụ ihe kwesịrị ma dịka onye nọ na dịba before you know it ọsebere gị na ndị be di gị. Achọrọ m ka ị na-eru anya ọfụma mara ihe bụ alụmalụ. Onye ọzọ m chọrọ ka m jụọ bụ kedu ndị ụmụazị si na from broken home kedu ka fa si akpa akpa. Enwekwara ndị si from broken home ndị ezinụlọ ha gbasara agbasa ha bụkwa ezigbo mmadụ mana na ihe niile nne ha zụrụ single mother na ihe niile nne na nna gbaka aka wee zụ kedu nke ndị mmadụ na-aka enejara anya dịka ezigbo mmadụ. Ndị Igbo achọ maka ụnụ kpachapụrụ onwe unu anya ma na-eru anya anyị ọfụma. Naanị ihe anyị na-amadebe ebe arụ ọgbakọ na ire anyị mana chefuo na ọdụ ọtụtụ arụ nke anyị na-eme ndị anaghị akpọ ihe dịka nwaanyị na nwaanyị inwe mmekọ nwoke na nwaanyị nwoke na nwaanyị nwata ire a na obi a na-agụ ya agụ nwaanyị ego ọjị dịrịkabazia. Achọrọ m ịgwa gị na ihe bụ gị na arụ na be nna gị ihe bụ nsọ ala na be nna gị nwee ike ọ bụ nsọ ala na be dị ọ bụ ihe kpatara ị ga-eji wee fee ise n'anya wee mara ebiri ị na-ejeli. Enwere ọtụtụ obodo dịka n'akụkụ Anambra ndị na-eme agịrị onweghị ha ji ya wee kpọrọ mana onwe ike n'obodo gị nupụgide ama ihe bụ agịrị mana enwe ike ịnụ ọ dị n'obodo a nakata ufu nwaanyị chọrọ dị gasị gị na agịrị dị kwe mana ị ga-agbaka. Alụmalụ uche nwere ihe iche na ọbụ n'ikpeazụ ụfọdụ uche na ọma ịhụnanya ka eji alụ alụmalụ onye ị nụrụ ka ị ga-afụ n'anya. Achọrọ m ka iwepụ anya gị na-gbasatagharị ihe akụ na ihe enwe ọ makakwa ọ na-emekwa alụmalụ ụtọ ụtọ mana asị m ihe ndị a weziga n'akụkụ ka ị ga-abụ ihe alụmalụ pụta. N'ezie anya ọfụma tutu itekere nshi gbumuru nze m ụzọ daalụ.